ọ bụrụ na ito na East, ọ bụrụ na ito na Igbo, ọ bụrụ mmadụ ga-agwa gị otu esi apịta omenala, otu ndị ụka ya esi nakọtasị gị na ọ nwere ofu ajọ mmụọ maọbụ ofu okwu alụsị maọbụ onwe ha ancestral landmarks our ancestors preserve may institute dosela anya that we as their predecessors should use, modernize it, and basically have something to push out in the world. Instead, I na-eme bụ itikpo ya. But the question that some of us don't even ask is, mgbe ọbụla a na-etikpo mmụọ, ife anyị na-anọ bụ anyị na-anụrụ olu ndị ụka. Fada nke abịa like Fada Obai na Nsụka, ọ sị gị na o bupụrụ alụsị na o bupụrụ alụsị, ọ asị gị na o ji na like mgbe Odumeje mere nke o mere. But the question anyị nwa bụ ndị